Cross Junction. Why you look at them married to them? They kidnap a judge of cross and you won't take it. Really, get that, no Cross Junction. No. If I were kidnapping incident in nnewi yesterday night, na this same ilo edi brosa happen no. So fife na eme ndebe aye ewu na ofife ye megido ana ekwu eso no since na ndebe aye amalugo ni lady brosa jolly ezigbo tanjo keri ife aye eme maka city coil street light ni lady brosa si ensure na the security no na nnewi they pay priority more on that ilo. I have an encounter on that same road. Which day was that? It was the first week of January. Apusharamapo somewhere esimotolo na baturu ago na bani around the bay almost after 11. Buffett teaching hospital. Onwelu security alert in yellow bosia na page man about this same guys na debuwe CG machine ha do train elu onye nyanya no na mmadu buwebu onye ka njiwe na ekwu na security nyelu onwe gị wu nke ka do more effective karịa nke mmadu nyelu genye teaching hospital ka na agbafeta na agbagota lekwu ha buru that machine buru CG imagine all na me pay attention na move focus on na akpolo egwu na eme ifa onye ka eji advice go ina anya moto na east keta pay attention to your center mirror and your two side mirrors. Wash your back while you drive. Mfuha have that machine wolu this hanky aina kwa bandana mwa wolu hanky a say to a keshi huwa 3 of them hapota gafem ubrumus of wago lute na that bomb no ni hu KDR ema na enye so that nnukwu bomb ebe a ka ha na-erute ozugbo dekwa one Sienna na arigote ebe a de that Sienna ODU Open Development Union kpughe do ya kpughe oburife siren n'elu ha fo ha that motor ozugbo kwụsịrata n'azụ ha amaghị ife ha ya eme the only thing ha melu ha were speed gafee that motor that Sienna lute na junction Ngobros na uime side Bengobros ha nwa elumena agbamite na aka ha na elu side Amụkọ ha turn kwa again lute na that particular junction again ebe a motor as we court bugarikwa na that junction onye mụ na ewu esi mmụ dekwo ndị aka ha na-abịa mgbe sọtụ moto gbagido lute na Amụkọ amalugo na ngafe Amụkọ ahụ gbagowe ka njesi Edibros Road wee na-enwere ike inwe a lot of things because a mara na aside them because usually if ha nwere ike chi ime at first ha lute na that bump do n'ihu KDR ha matusia two things to involve is either na ha wepụtara egbe ịgba break bi ha moto or na ha bujeru utu moto or na ịgbapụrụ ọsọ agbataghị egbe fine ime escape ngo ka ọ dụrụ two things oge nlutekwalụ na Amụkọ ife gbatara n'obi na nwere ike ịgbafe Amụkọ ọwụ na ndị a nwere backup vehicle na-abịa because usually ụfọdụ n'ime ha operate alone ife mmere owo si ilo Amụkọ ahụ ozugbo gbaa ya gbapụta nwafọ jos ịmana na ogbu ilo ka onye Nnewi m ụzọ wee na so amamife Nnewi and Anambra State government eji ochi ime something about Edibros Road a ịmụkwụ mmadụ one ebuo n'alụ na Edibros Junction Old Road a from Amụkọ wee gbagowe side St. John the Cross Egbo ịmụkwụ mmadụ one
Even machine mile full na that same road ka no we blue that machine na that same road after Anglican ebe after 18 Gaba. Keep pata na aye amaro something na aye me about that particular road. Ila so ni local jonjo na nnewi. Ila so ni local jonjo na nnewi and they put na abali odu so dark. First of all, city go to street light in Ila. Okude emu ni Ila. Ko onye na ebe ahụ malo no onwe possibility na mmadụ ya da fear. Then second, they see the priority. Say prioritize the security of that road. A lot of people are going to Ilaho. I'm only even the man in the Then the Operation Udo Gadia is very important na comment sections. A lot of these criminals out there, they are also operating in the comment section. Because after maybe Ekulu nebuje mmadu na Edibros Road mmadu pụta ebe ahụ ife ọzọ na-ede kele ebe ndị security Soludo nwanụ nọ na Soludo ya ata ahụ ife o mere na ọ na olituo na as governor ya chetakwa na another governor na-abịa kele ife o melu awụghọ nọ inaugurate security na-achụ ndị ohi iwu onye ohi ife Soludo mere ya eji enweghị iwe ọ bụrụ na ị bụrụ onye ohi kele ife step gọvanọ melu or are you trying to tell me that now there were few incidents here and there? Even in America, and there were a reported incident of insecurity, even everywhere, even in Asian countries. You know go? So, pay attention to comment sections. Do not say anything. Monitor those people. Track them if you can track them. Get them down. They have something to tell you. They have something to tell you. Ndosha na monitor their cyber space because some people may even have to intend to do na Facebook yama. Ụfọdụ na confess ife fa na-eme yama. Ụfọdụ wunde conspirators. Ịghọtago ndị na-aid and abetting. They say it in the comment sections. You need disregard here. Those are security information. Those are confessional stories you need to work. Pay attention and monitor this cyberspace. Don't do it in a moment because no one interested. No. May pay a ministry do in charge of it that monitor the cyberspace. That is where a lot of people say what they want to do, say what they are doing, and say what they are something from doing from people they make. So that Edibros Junction and that old road, nnewi, our Ebu local government chairman or Ebu Nazodo, you people should pay attention. Anambra state government, nnewi concerned citizens, security needed on a nnewi, outfit needed on a nnewi should pay attention to that road. And when a lot of reported incident of Ibumado and Izuohi na that road, in fact, ila haya balo na nnewi. Can you find a member? I am original case on that. Let us always be proactive in handling issues. If possible, city cameras nila, the street light nila, the camera nila. Yes, all these things are necessary steps that needs to be taken. And in the now that old road, paying attention, speed the up, walk on that from Chicago. Gafe, Kerifana, where Anglican girls, Gafe, St. John the Cross, where Gamu rotation, speed the up, Lord that you Kila do movable, and the mother that is busy, Hanuteba, and about breaking, there's the something. If I was on if a blue mother, run that Edibros Junction, whatever maybe wherever any Edibros are, Koya Wunda Mad Ruteba, Haton knows what the fan jet, or slowing down now. Nyamerinjue, Yanisisha, suspension Motomuna East. Because I cannot slow down, I have to with the speed forever for my own safety. You know what? So Ngoma, there's the shock, there's the bow joint and the ring gauges. Shake equal ransom and the Emumoto Wolofu. Muma choose my own wisely. Echuzumelo suspension with ego, Kariama, Eta from Matani Mafia. More than another, where will go ransom when you're mad? Issues my own wisely. So pay attention and take all these necessary security steps. Kako bo crime na that road. A lot of people now be committing crime ever.
ndị na-esi ide mmiri abịa yes ọhọ ndị Nnewi mosiri ndị Nnewi nọkwa n'ime ha mana ọhọ ndị Nnewi mosiri onye ka ha ji ada ebekebe niile aka ọ ya wụ ha meghee ha na ọgwụkwara ka ọ ha n'ọnụ share this video na ọgwụkwọ na ekwe share this video